Ụmụnne m ledele na okwu n'ugbo ene onye ka a ga-blame biko ledele okwu ma ọ wụrụ ṅụ judge dele okwu tiderele ya ọnụ dịka ma ọ wụrụ gị. This lady emegebere ala ya ebe a aha ya wụ Chidiebere, ọ dịkwa 34 years, o ji ụmụ asaa 7 children, 4 boys 3 girls. Ọ ya ka ọ si ike agwụla ya gwa di ya na ike agwụla ya na ya na-amụgazi na ike agwụla ya. Di ya sị na ya mụjube na ya chọrọ 12 children na ihe ya chọrọ ịmụ nọ 12. Nwunye ya gwa ya na ike agwụla ya na ya ga-amụli 12 na ike agwụla ya. Di ya sị na ọ na ike agwụla ya na nwaanyị ọzọ ga-amụzuru ya nụ. Ọ ya ka nọ n'elu ya nwaanyị abịa dị ime ka asatọ, the 8th child. Ya sị di ya na ya chọrọ ị ga-ewepụga afọ ime na ike na-agwụ ya n'obi na ya agbalịala na ihe a nọ limit ya dịka otu esi efeel gị. Di ya sị ashị ọcha na ọ nwakwala nwa wepụga nwa ahụ na ọ mụọ ya na ọ ga-amụrịrị nwa ahụ ọ nwaanyị ọzọ amụzuoro ya na. Ọ ya ka nwaanyị nụtara hapụziri afọ ime, o wepụzighị ya edicidizi ibu ya. N'ime afọ ime nụtara ka ọ nọ eme ya ọchere n'ụkwụ. Ọchere ahụ ebutere ya azịza 4 n'okpuru afọ ya, okpuru ụkwụ ya abụọ. Ọ ya ka a na-etriti unu mana nwaanyị dị ime enweghị oke ọgwụ dị ike a ga-enye ya. Agaghị enye ya antibiotics, ọkwa naanị routine drugs, more like supplements. Highest ọgwụ ọ ga-aṅụ paracetamol, enweghị ọgwụ ọzọ. Agba o bu n'ụkwụ, poison o bu n'ụkwụ, ụkwụ erekashiwala. Ọrịa ahụ nidiri ọgwụ dị ike iji tritie ya mana because ọ dị ime ọ gaghị aṅụ ọgwụ dị otu ahụ. Dọkịta onye na-etriti ya suggest ya ka ewepụga nwa so that ọ ga-adị free ṅụọ ọgwụ, nwega ọgwụ n'ahụ ka enwe ike tritie ma nke Igbo ma nke oyibo ka ọ na-aṅụ. Ọrịa ụkwụ ya ahụ enwe ike nata ọgwụ. Di ya ajụ, nwaanyị nụtara emechi ọnụ. O bu nke ụkwụ rekashiga plus azịza o bu n'okpuru ụkwụ ya abụọ plus afọ ime. Nọ the process iji afọ ime nụtara ka nwaanyị a mụchara nwa ya nwụọ. Ọ ya ka elige ebe a. Now unu ga-ahụ mgbe ekwenyejigoro aja n'ili, di ya bụ ekwenyere ya aja tụgharịa were ihe dịka hanky white tegara nwaanyị a na ili ya. People a na-ajụ sọ gịnị wụ ihe a nwoke a tere ebe ahụ. Ụfọdụ ebido nyụwa anya n'ime ili asị na ọ wụ hanky white, asị na ọ wụ akwụkwọ ederede, asị na ihe a na ọ dịka oyicha na-atụle ya nwekwana onye si ọgọ gịnị ka e tere. Ụmụnne ke nwaanyị ajụkwana hụ sọ gịnị ka a tere nwa ha nwaanyị n'ime igbe. Enwe onye jụrụ ese. And a na-akọwa na nwatakịrị ya wụ Chidi ewela iwe on several occasions buru akpa gakwuru nne na nna ya na di ya chọrọ ịtụgbu ya n'ime na ike agwụla ya na ihe di ya na-akpa ya agwa ọjọọ. Nne na nna ya ma ụmụnne ha sị ya laghachi ga nọga ebe ahụ diwe na ọwụ ihe a na-ahụ n'ije dị. Now ateela ihe a n'ili ya, enweghị onye jụrụ ese sọ gịnị wụ ihe nwoke a tere n'ili after o kwenyere aja, ụmụ ya ekweghị aja. Akọcha na nwaanyị a na-eli ele ya. Onye ka a ga-blame dị? Ọ wụ nwaanyị na ugbu a mụgidere nwa ahụ ya strength ya agwa ya na this is the height of it. Nwaanyị 34 years ji almost 7 already. Ahụ ya agwa ya na ike agwụla ya na ọ dịla ka ọ ga-adị because di ya sị na nwaanyị ọzọ ga-amụrụ ya dị mma. Ọ wụ gịnị nwa nwaanyị ọzọ ga-abịa ịmụrụ ga-eto ụmụ 7 ịmụrụ. Nga a na-adọ di, nga a na-eme ka nwaanyị ọzọ hapụ ịbata. Nwaanyị a ịgba nkịtị ewere afọ ime tụgbuo ya. Ya mụwa nwe ihe wụ ị ga-amụgide nwa ga-ịmụga nwa. Ị ga-amụgide nwa akwa niile nọ n'afọ agwụ. Now ọ wụ onye ka a ga-blame? Ọ wụ this man ka a ga-blame n'ọnwụ nwaanyị a? Ka ọ this woman ka a ga-blame? Ka ọ wụ ụmụnna ya wụ ụmụnne ya ọsọ chọọ nwaanyị agbala ụmụnna ya gbakwutere nne na nna ya na ụmụnne na di ya na-akpa ya agwa ọjọọ. Ha sị ya lashia ha chụashia ha back sị ya ga-ediwe nọ ihe a na-ahụ n'ije dị. Ka onye a ga-asị na ọ ya kpabutere ọnwụ nwaanyị a, ọ nwaanyị a ji aka gbuo onwe ya ka ọ wụ di ya gburu ya, ọ wụ agwa di ya kpasọrọ ya gburu ya. Ka onye a ga-blame n'ọnwụ nwaanyị a wụsawa ụmụaka 7 n'ime ime anya. Ihe ahụ ọ na-atụ ụjọ na di ya gakwa ka ọ hapụ ịga lụta nwaanyị ọzọ ga-abịa ịmụziri ụmụ 12. Ugbu a na akwa di ya ọ chọkwa ịlụ nwaanyị ọzọ ọ ga-alụ. Mana ụdịrị nwoke a dị nwere ike ọ ga-alụ nwaanyị ọzọ. Ihe ahụ wụcha part of wickedness. Amamote mmadụ dị ndụ ga-echepụta n'oge ugbu ya sị ga-amụ 12 na ya ga-amụ 12. Push ọwụ nke ka a na-asị push.
ka ị na-eme eme ọ na-atọ gị ụtọ ị gaga suo ya prerem the whole ahụhụ na ihe ụfụ niile tili amụọ nwa ahụ dịra nke nwaanyị. Onye ka a ga-eblame ọ nwaanyị a mana na ike agwụla ya ya ka gaa n'ihu buo afọ ime the 8th one nwegara ya. Ọ gịnị ka di ya tegara ya n'ili gbara onye ọbụla gharịị? Ọwụ gịnị? Onye ka a ga-eblame? Onye ka a ga-asị na aka ya na ọ ya nwa kpatara ọnwụ nwaanyị a? Ihe o ji dị mkpa ka ụmụ ihe ndị a na-ama ihe ọnụ wụ enweghị ọrịa mmadụ ga-eburu gị ụlọ ọgwụ gbasị enweghị onye rịa gị ụdịka ọrịa ahụ. Enweghị ọrịa mmadụ ga-arịawa na aga ụlọ ọgwụ dọkịta elechaa sị na n'ime ụwa niile na even na that hospital enwebe onye rịara ụdị ọrịa ahụ. Ihe m na-eji abịa agbọtọwa ya nga mgbe ụfọdụ wụ a ga-enwekwa ezinụlọ gabigaga ụdịrị ihe a na nwaanyị a gabigara dị nwere n'ili taa. A ga-enwe nwaanyị nọ somewhere di ya na-asịlekwa ole ya ga-amụ. A ga-enwekwa nwaanyị nọ somewhere ike agwụla ya ịmụ nwa but because na ọ na-agba lekaleka na nwaanyị ọzọ agaghị abata. Ihe dị mma ka ọ na-eme were ya na-amụrụ akụ. Ọ ihe m na-eji hụ ya, m buru ya ka ofu, buru ya ka egbe, were oso were ije bịa gbotowa ya nga. Ọwụ ka onye ọ metụtara nwee ike chebara onwe ya echiche, n'ihi na ihe a bubara nwaanyị a 6 feet nwere ndị ka nọ n'elu ya ugbu a ike agwụla ha mana a na-asị ha amụ nwa. Ikekwe ya wụrụ ndị ka mụrụ nwaanyị agba nga na na-achọ nwoke na achọga nwoke nwaanyị akwa na-eto ime ga-etuge nwa nwoke. In this case nwaanyị a mụrụ ụmụ nwoke 4, ụmụ nwaanyị 3, 7 gwa di ya n'ike agwụla nwoke si ya mụ nwa. Onye ka a ga-asị na ọ ya mistake ya butere ọnwụ nwaanyị a? Ụmụnne m, ọ nga ọha nọ m n'ọnụ.